Akwụkwọ abụọ nke Ndị Eze, isi nke 4. Ma otu nwanyị n'etiti ndị inyom ụmụ ndị amụma tikuru Elisha mkpu sị, "Ohu gị bụ di m anwụwo, ma gị onwe gị amawo na ohu gị na-atụ egwu Jehova. Ma onye mbinye ego abịawo ịchịrị n'onwe ya ụmụ abụọ ka ha bụrụ ohu." Elisha wee sị, "Gịnị ka m ga-emere gị? Gosi m, gịnị ka ị nwere n'ụlọ?" Ọ sị, "Ọ dịghị ihe ọ bụla ohu gị nwanyị nwere n'ụlọ, ọ bụ naanị ite mmanụ." Ọ sị, "Jee, rịọtara onwe gị ihe n'ezi n'aka ndị agbata obi gị niile, bụ ihe na-adịghị n'ime ha abụọ ole na ole. Ị ga-abakwa n'ụlọ, mechibido onwe gị, mechibidokwa ụmụ gị ndị ikom ụzọ, gbanye mmanụ dị n'ite ahụ na ihe ahụ niile, buzuga nke juru eju." O wee si n'ebe ọ nọ laa, mechibido onwe ya, mechibidokwa ụmụ ya ndị ikom ụzọ. Ha onwe ha na-ebutere ya ihe ahụ nso, ma ya onwe ya na-agbanye ya agbanye. O ruo mgbe ihe niile juru, ọ sịrị nwa ya, "Butere m nso ihe ọzọ." Ọ sị ya, "Ọ dịghị ihe ọzọ dị." Mmanụ ahụ wee kwụsị. O wee bịa gosi onye nke Chineke. Ọ sị, "Jee ree mmanụ ahụ, kwụọ ụgwọ gị, gị onwe gị na ụmụ gị ndị ikom, were nke fọdụrụ dị ndụ." Ụbọchị wee ruo, Elisha gabigara ruo Shunem, ma otu nwaanyị ukwu nọ n'ebe ahụ. Ọ rụgide ya ka o rie nri. O ruo mgbe ọbụla ọ na-agabiga, na o wezugara onwe ya baa n'ebe ahụ iri nri. Nwaanyị ahụ wee sị di ya, "Biko lee, amawo m na onye dị nsọ nke Chineke ka ọ bụ onye a na-agabiga n'akụkụ anyị mgbe niile. Biko, ka anyị mee ime ụlọ elu nta nke mgbidi, ka anyị dọbakwara ya n'ebe ahụ ihe ndina, na tebụl na oche, na ihe ịdọba oriọna. Ọ ga-erukwa mgbe ọ bịakwutere anyị na ọ ga-ewezuga onwe ya baa n'ebe ahụ." Ụbọchị ahụ wee ruo na ọ bịara n'ebe ahụ, wezuga onwe ya baa n'ime ụlọ elu ahụ dina n'ebe ahụ. Ọ sị Gihezi bụ nwa okorobịa ya, "Kpọọ nwaanyị Shunem nke a." O wee kpọọ ya, o wee guzo n'ihu ya. Elisha wee sị Gihezi, "Biko, lee, i werewo nchegbu a niile chegbuo onwe gị banyere anyị. Gịnị ka a ga-emere gị? Ọ bụ ịgwa eze okwu banyere gị, ka ọ bụ ịgwa onyeisi ụsụ ndị agha?" Ọ sị, "N'etiti ndị m ka mụ onwe m na-ebi." Ọ sị, "Gịnịkwa ka a ga-emere ya?" Gihezi wee sị, "N'ezie, o nweghị nwa nwoke, di ya ghọwokwa agadi." Ọ sị, "Kpọọ ya." O wee kpọọ ya. Nwaanyị ahụ wee guzo n'ọnụ ụzọ. Ọ sị, "Na mgbe nke akara aka dịka mgbe akara aka niile, gị onwe gị ga na-agbakụ nwa nwoke?" Ọ sị, "Mba, onye nwe m, gị onwe gị onye nke Chineke agwala ohu gị nwanyị okwu ụgha." Nwaanyị ahụ wee tụrụ ime mụọ nwa nwoke na mgbe ahụ akara aka dịka mgbe ahụ aka niile, otu Elisha gwara ya. Nwata ahụ wee tọpụta. Ụbọchị wee ruo na ọ pụkuru nna ya jekwuru ndị na-ebi ọka. Ọ sị nna ya, isi m." O wee sị nwa okorobịa ya, "Kuru ya bakwuru nne ya." O kuru ya, mee ka ọ bịakwute nne ya. Ọ nọkwasị n'ikpere nne ya ruo etiti ehihie wee nwụọ. Ọ rigo, tọgbọ ya n'ihe ndina onye nke Chineke ahụ, mechibido ụzọ ya pụọ. Ọ kpọọ di ya sị, "Biko, zitere m otu n'ime ụmụ okorobịa na otu n'ime nne ịnyịnya ibu, ka m wee bịakwuru onye nke Chineke lọtakwa." Ọ sị, "Gịnị mere gị onwe gị na-ejekwuru ya taa? Ọ bụghị ọnwa ọhụrụ? Ọ bụghịkwa ụbọchị izu ike?"
ọ sị, udo. O wee jikwa ịnyịnya ibu si nwa okorobịa ya na-edu na-ejekwa. Egbochilere m ịnyịnya ibu na ibu m gba ọsọ, ma ọ bụrụ na asịghị m gị. O wee jee bịakwute onye nke Chineke ahụ ruo ugwu Kamel. O ruo mgbe onye nke Chineke hụrụ ya site na ncherịta ihu ya, o siri na Gehazi bụ nwa okorobịa ya, lee nwaanyị Shunem ahụ. Biko gbaa ọsọ izute ya ugbu a, sị ya, ị nọ n'udo? Di gị ọ nọ n'udo? Nwa gị ọ nọ n'udo? Ọ sị, anyị nọ n'udo. O wee bịakwute onye nke Chineke ruo ugwu ahụ, jide ya n'ụkwụ ya abụọ. Gehazi wee bịaruo nso ịnụpụ ya, ma onye nke Chineke sịrị, haa ya aka, n'ihi na mkpụrụ obi ya dị ilu n'ime ya. Ma Jehova ezonarịwo m ya, o gosighịkwa m ya. O wee sị, arịọ nwa nwoke n'aka Onyenwe m, asịghị m arafule m. O wee sị Gehazi, kee ihe okike n'ụkwụ gị, werekwa mkpanaka m n'aka gị jee. Mgbe ị zutere nwoke ọbụla, ekelele ya. Mgbe nwoke ọbụla ga-ekele gị, azala ya. Tụkwasị mkpanaka m n'ihu nwaokoro ahụ. Nne nwaokoro ahụ wee sị, Jehova na-adị ndụ, mkpụrụ obi gị na-adịkwa ndụ, m gaghị ahapụ gị ma ọlị. O wee bilie jeso ya. Gehazi wee gabiga n'ihu ha, tụkwasị mkpanaka ahụ n'ihu nwaokorobịa ahụ, ma ọ dịghị olu dị, ọ dịghịkwa ọnụ na ntị dị. O wee jeghachi izute ya, gosi ya, sị, nwaokorobịa ahụ etetaghị. Elisha wee bata n'ụlọ ahụ, na lee, nwaokoro ahụ anwụọ, a tọgbakwara ya n'ihe ndina ya. O wee baa, mechibido ihu abụọ ụzọ kpere Jehova. Ọ rigo, dina n'elu nwata ahụ, tụkwasị ọnụ ya n'ọnụ ya, na anya ya abụọ n'anya ya abụọ, na ọbụ aka ya abụọ n'ọbụ aka ya abụọ, duru ala n'elu ya. Anụkwara anụ ahụ nwata ahụ wee dị ọkụ. O wee bịaghachi jegharịa ihu na azụ n'ụlọ otu ugboro. O rigo, rurukwa n'elu ya. Nwaokoro ahụ wee zee uzere ruo ugboro 7. Nwaokorobịa ahụ wee sagha anya ya abụọ. Ọ kpọọ Gehazi sị, kpọọ nwaanyị Shunem nke a. Ọ kpọọ ya. Nwaanyị ahụ wee bịakwute ya, ọ sị, kuru nwa gị. O wee baa n'ime, daa n'ala n'ụkwụ ya, kpọọ isi ala, kuru nwa ya pụọ. Ma Elisha bịaghachiri ruo Gilgal, ma oke ụnwụ dị n'ala ahụ. Ụmụ ndị amụma na-anọdụkwa ala n'ihu ya. O wee sị nwaokorobịa ya, tụkwasị ite n'ọkụ, siere ụmụ ndị amụma ofe. Otu onye wee pụọ baa n'ọhịa ịchịkọta akwụkwọ nri. Ọ hụta osisi vaịn ọhịa, chịkọta afụfụ ọhịa n'ime ya nju uwe ya, bịa binye ha n'ite ofe, n'ihi na ha amaghị ha. Ha wee wepụtara ndị ikom ahụ ka ha rie. O ruo mgbe ha na-eri ofe ahụ, na ndị ahụ tikuru mkpu sị, ọnwụ dị n'ite gị onye nke Chineke, ha apụghịkwa iri ya. O wee sị, wetakwanụ ụtụ ọka. O wee tinye ya n'ite ahụ sị, wụpụtara ndị anyị ka ha wee rie. Ihe ọjọọ adịghịkwa n'ite ahụ. Ma otu nwoke siri na Shalisha bịa, butere onye nke Chineke achịcha nke mkpụrụ mbụ, ọgụ ogbe achịcha balị na ọka nke ubi n'akpa ya. O wee sị, nye ndị anyị ka ha rie. Onye na-ejere ya ozi wee sị, gịnị? M ga-eche nke a n'ihu ọgụ ndị ikom 5? Ọ sị, nye ndị anyị ka ha rie, n'ihi na otu a ka Jehova sịrị, ha ga-eri rifọkwa. O wee chee ya n'ihu ha, ha wee rie rifọkwa, dịka okwu Jehova si dị.